Ofia dị ngozi wee na-agwa ụmụ boys bikonu ego dị n'ọfịa maka na onye eke obi ọ bụrụ dike Ofia Afulu ego no ife dị iche n'iche dị ya agụ na ya enyi nọ n'ime ya ọdụm na ya Ofia Afulu ego bụ Ofia dị ngozi Ofia Afulu ego bụ Ofia dị ngozi boys okwu n'enu maka ego dị n'Ofia ego dị n'Ofia ego dị n'Ofia ego dị n'Ofia ike keta rie ego dị n'Ofia bụ ike keta n'orie Nigeria ịma ego dị n'Ofia Ofia Afulu ego bụ Ofia dị ngozi n'ụwa wee na-agwa ụmụ boys ego dị n'Ofia Maneno wabi keketolie Ikeketa n'orie n'ụwa boys na ego dị n'Ofia ụmụ abi bokwe na ego dị n'Ofia ihe alalogo gọọmenti na ego dị n'Ofia Igbo onye ọka ịma na ego dị n'Ofia ndị Imo steeti ịma na ego dị n'Ofia Okey Jakota ojune magoro numekene Ofia Afulu ego nwoke ije onyoma ofunwaju ne mago n'Okija isi ni nwere ego n'Okija niile iri ego ka Ofia Afulu ego ọdụ na ego ya ma ngwọ ime ọgọ ka Ofia Afulu ego ọ bụrụ na ego ya ma ngwọ Okija chalogiri iri ego ka Ofia Afulu ego ọ bụrụ na ego ya ma ngwụ n'ụwa Ofia Afulu ego oju na-eme ọgọ obere nwa dị ọla mma clearly na forward importer and exporter Ofia Afulu ego Ofia dị ngozi n'ụwa Ofia dị ngozi n'ụwa Ofia dị ngozi n'ụwa Ofia Afulu ego Ofia dị ngozi n'ụwa oju na-eme ọgọ Ofia dị ngozi n'ụwa oju na-eme
Ezeneli Omekanti no one of us Akadila Omekanti no one zubro nyoma Omekanti no imane ego di novia Omekanti no ego di novia Ofia Afulu ego ne no wana agbo no ya Eko Ofia no ya Enyi no nimi ya Abi no Ofia nwam Ofia Afulu ego nyoma Yezi nwa Okey Jakota Omekanti no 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 mekene yo Akadila Okasi akasi Ainegene madirika Sunday Osai Otiti Nebanda Onye abo Ezioyim Chukwude meyo Otiti Ọnụ ọja 2 Igwe ọbasi anyị na-ekene yo ọgaranya ngada nke na nwunye yi no Royal Majesty Lady Ngozi onye ekwelo ọmọbi dị ya nwunye igwe ọkwụlọka igwe toles odogwu ọ ga-adịrị ya mma Ofia Afulu ego anya ndaba n'uri eke nwanne m ka njeke na-eri ofu onye njibiri anya bụba na onye dị mmanụ Chief Dr. Beniza Nyigido onye ọma locha nke onye ome ebu Dr. n'India anyị nwere Lochanka Street kedị na Lagos onume kene iyo Lochanka onume kene iyo ezi nwuli ekene dị mma ibe mere anyị ga n'ebe nọ Lochanka onye ọma ezi nwa ọ ga-adịrị ya mma ezi nwanne Lochanka jivayi n'ịdị mme anya na South Africa ka njefu jivayi onye ọma jivayi oyi na-ekwu ekwu ị na-eme mme ịmakwa na ego dị n'Ofia onye ọma jivayi na ego dị n'Ofia Ofia Afulu ego bụ nwoke ji onye ọma Okija na ego dị n'Ofia
I win again in chief Boniface. Ejezie Ugodi n'obi na Okey Jakota. Ezi nwanne m. Negenezi ofu nwa ị na-emesi ife ike nọ. Igrechus ejezie. Mmiri na-ezoro ọla na Okija. See, never dry. Hey! No ni mia, ye no ni mia. Ofia Afulu ego ka anyị ga-ekwe, welu na Ofia Afulu ego, Ofia duru. Ofia Afulu ego ka anyị ga-ekwe, welu na Ofia Afulu ego, Ofia duru. Gaga Ifeanyi Uba Gaga Ifeanyi Uba Odigeje nu gọvanọ Ebubechukwu ụzọ n'Igaga Ebubechukwu ụzọ n'Igaga Ifeanyi Uba onye mavi n'osko n'aka na-ele egwu dị iche n'iche ọsị m oke n'ezigbo Ifeanyi Uba Ibubechukwu ụzọ onye Ebubechukwu ụzọ n'Okeje Ifeanyi Uba n'Igade Ugochie bụ nwunye m Okechie bụ nwa Jakota onye bụ chie nwa m ọ ga-adịrị ya mma Chikodịrị nwa m n'Ikeje n'Igbo ofu nwa nwoke chinyere ụmụ Ifeanyi Chukwu Tochukwu nwa m n'Igaga n'iru Christian Ibubechukwu ụzọ n'Ikeje nụọ egwu ana Ibubechukwu ụzọ n'Ikeje Ifeanyi Uba Ibubechukwu ụzọ n'Ikeje Ifeanyi Uba Ibubechukwu ụzọ n'Ikeje Ifeanyi Uba Ibubechukwu ụzọ n'Ikeje Pinasco Sinkene Ifeanyi Uba Pinasco Sinkene Ifeanyi Uba Okeje gọvanọ Nnewi ekwughị n'azụ ndị Okija ekwughị n'azụ Ibubechukwu ụzọ n'Ikeje I went again managing director of Vinosco Record ije mụ na ị ga-abụkwa ije mmiri o ọ bụ na mwa emela eme ịgwa m gị nwe meghekwanụ ngwa ya maka na uche ofu onye adịghị ezi kama a sị na Chineke ga-agọzi ezi nwa na na-edo Vinosco na-egwu mana kenelu mmụọ Ifeanyi Uba for governor
2014